Biko no gbemolo nze moze kenekwa mu na ebe na nene mu do dele nwoke do dele nwanyị na kita anu nwere onwere okwu dị kwa na oke mkpa ya bụ asem ka nti ya ọnụ maka na ndị ba sị na gara gara gba ahụ ọbụla omenala ajụ ihe gba ahụ ọbụla omenala. O nwere ihe m kwuru na one video mme one certain time sebele okwu mgbe ahụ ebe ọkaligo ọnwa na abụ ofu ọnwa asị m ndị going back to your root anụnwa biko n'odododo ka ị na-agakwa back to your root kedu ihe ijigoro ihe ị na-eme alụsị ị na-efe wee lụpụta n'ala Igbo ebe ụka na-alụrụ ọnụ ọgwa jigidere ụka jegide ụka sị nna anyị na-azị eje na o nwere ihe emere anyị nọ white man nka nọ white man nka na ship bata Nigeria bụ ship edeli Jizọs na ya nọ Queen Eliza ha bụ ndị nwe King James nọ nwanne Silas bụ onye nwe nka. So biko n'ododo ebe discover jagolo nke ahụ wee sị na from today na nna anyị na ndị Okafọ ya na-azazi St. Okafọ, St. Okeke, St. Okoronkwọ, St. Isiagu, St. Agụji Egbe. So biko after all those things kedu industry that you can proudly boast of sin na this thing industry anụnwa hospital anụnwa this empowerment program abụ gịnị ndị omenala nwe nothing. Ije na nke dibịa na ijere ije gwọ ọgwụ esi dibịa si gosi ọkpa gị si gosi n'iru gị which means you are not proud of what you are doing. Ịma na ihe ị na-eme dị njọ ị na-atụ ọlụ ịpụta ị na-ekwu okwu na-asị na anyị na-analụ ndị ọcha ihe wayo ha gwụrụ anyị ịmahụ na oshi ka ị na-ezu mmadụ oshi si nọ ihe ha mere nna gị ka ị na-achọ ịnata ha. Let me tell you, ọ bụ na ị mara ihe mara ya na the history of slavery started mgbe ndị Baịbụl lesibe ndị ọcha ụmụ ha. Ndị Baịbụl ụzọ lebe ụmụ ha inene nwụsọ movies ya binene ịfụ na ndị Baịbụl bụ nwatakịrị dịgide stọbọn mgbe asị na anọ ọ bụrụ na mgbe a na-ele slave trade mpa ya elesi ndị ọcha nwa ya ije gụọ maka history of Igwe Ọnịcha igwe Okedafiano Odenigbo Ogidegolo na-egwu sị na mgbe ndị ọcha bata na ha yọbali igwe senya kpọọ ya mmadụ ka ha jeje zụọle ya n'akwụkwọ. After all said and done, ha kpochiata the person later ruled Ogidi town. Na nghọta so biko unu asị na ndị ọcha wetara ihe go and read history because na ndị ọcha wetara ezigbote ihe ọ bụ na ọ bụrụ maka development ndị ọcha weta ịka ya na-agba ọtọ n'ime ọhịa today. Ọ bụrụ na ọzọ n'ime ọhịa ya na-awa akwa ndị na-eke akwụkwọ eju na-eke ndị ya na-eke ihe eji eke ogiri na-eke. That does not mean I'm coming against Igbo tradition. Tradition remains, custom remains. Mana ihe ndị against ya bụ ndị ahụ ji ya eme mpụ na-asị gị going back to the root whereby na you are not proud of what you are doing. If you want to go back to your root, kwụba aka gị ọtọ hapụ aghụghọ ha n'onwe na aghụghọ hapụ njọ because na onye jidere ozuru oshita ya jide mmadụ n'ọgwọrọ ọgwụ ego jide mmadụ n'ụdị na nwunye mmadụ ọ n'ọjọ eweli ihe na-abụrọ nke ya ma gụọ nọ na behind the camera na-apị laptop unu niile bụ category of ndị oshi ma ndị ji bik ezu ma ndị ji ọnụ ezu ma ndị ji kamera ezu ma ndị ji laptop ezu unu niile bụ ndị oshi. Ma ndị na-eme mmadụ pụta ime mmadụ ọgwụ mgbe ị na onye ọcha ije kechie ya n'ọgwụ ka o wee kwụọ gị ụgwọ ihe na-abụrụ gị wanyere ya oshi ka ọ bụ na ị dị proud of ihe na-eme ije na nke dibịa isi dibịa kwukwu unu see foto isechi postue ijikwa jee na nke dibịa ijikwa jee ka inye Thanksgiving ihe dibịa mere gị na ọgwụ ịbịa bịa gwa ọlụlụ ọlụ. Why are you scared of ipost okwu gị? And also m na channel ozi atụ ndị dibịa biko nụ onye bịa na nke gị ọ bụ na ọ chọrọ ka ị gosi iru ya don't make any incantation for that person maka anyị nwe na-eje ụka anyị naghị ekpu max n'ihu eje ụka anyị ha eje ụka na-ese foto na chọrọ na-eme vidio asị mba esete n'iru onye a unu ma na ihu na-eme bụ n'ime mmụọ na eziokwu gosi nụ vidio onye bịara na ebe igosi iru ya nna nekwa ndị abịakwala afọ onye a dị otu a o si ebe dị otu a ịmago ka unu si eme ya odo anya ọ bụrụ ịpụta na-egosi sọsọ ụkwụ mmadụ akpụrụ ebini na-atọgbu na mmiri n'ike biko nụ nene ihe nwanne anyị nwoke kwuru regarding nya bụ okwu
nji maka ya wee bịa n'ụbọchị nke ị na-echa kabarụ share ya, and also subscribe to this channel. Ka ọ dị n'mgbe ọzọ. Onye ọwụ na-aba na China ada eje ụka na ndị ada eje ụka ha na-eproduce nke a na-eproduce unu nwachiala azụ na lutu unu ka ihe unu produce ka the best hospital ọwụ na route unu chiala azụ na Omenala ka alụ da best hospital ọ dị lụọ da best school nye ndị mmadụ free. Onye ọwụ na-aba onye bilite ọ na-aba let's go back to our root. Ọ na-afịọ onye mepe ọnụ na-ekwu ndị China nwere mmụọ ha na-efe nwee ndị wu Christian n'ime ha. You understand me? Ọgọdị na ọwụrụ onye Igbo anyị na onye China ọkpọbata osori ejebe ụka mana ha ji na-produce ihe ka ihe unu ji nke unu eme idubasa ụmụazị n'oke ọgwụ, idubasa ụmụazị n'ije bute alụsị. Onye jee bọyị olubeghị isi na bọyị, onye elubeghị isi na bọyị nata ka ọ ga-esiri ibe isi n'ọgwụ. Ịmakwa na ịba n'isi ka ịba na mmụọ a na-akọ ebe onye esi na ọ na-ekwu nke ọ ka eme. Ị na-elotara ihe ndị ọcha mere na ha dị eje ụka ha mee nke a. Unu nwa na-ekpeziri alụsị anọ na lut unu bukọta alụsị niile ka factory elugolo. How many workers ka ị mere employ? Nwatakịrị nọ secondary school ọ na-akpa na bedibia ego ị na-achọ ibute onye nwe ya. Ifu ebe a na-esu onye ori ọkụ ị na-ekwu na o zuru ori sisuwe ya ọkụ. Ime nke gị baptizim wụrụ yahoo man. O wee dị iche gị na politician na-ewere ego anyị eri ọ dị different. Akpọwa ndị ori akpọ unu niile ndị ori unu akọkwa na ụda ụka. Ịnọ igodi n'ụlọ ụka wụrụ pastor mana ị na-egwu ndị mmadụ wayo. You are one of them. You are Yahoo pastor. You are Yahoo level. Let me be sincere with you. It's a time to wake up. This is 2024. If you want to serve God, serve God. Iluwe na bedibi ewete kamera ka ese gị izobo onwe gị sese kwana gị kamera ka ị na-ezoro onwe gị if what you are doing is good. And the native doctor will protect you, he will not video you because he's interested in your money and the gift ijibia. Ino niru shrine ya siego sikwana ilu gị. If what you are doing is right, if your family permit it, if you are proud of what you are doing, if you're proud of your oracle, if you go there, video yourself. If they are making a video yourself and be sincere. That is why Unuji wolves in the cheap clothing, destroying a lot of men and a lot of youths. Ogua unu na adona more than ife. Malukwa ni ihe unu egutere wayo nwere mgbe ọ ga-awolu ọta. Because of all business. Because ulu adelia. Because akwa adelia. O nwere mgbe ọ ga-awolu ike ga-agwụkwọ yo. Na ko ihe egutere na wayo. O nwere mgbe ọ ga-awolu ike agwụ gị na ya. Maka ulu adelia. O nwere mgbe ọ ga-awolu ọka aka na-alụ. A na-ekwelu gị egwu na-akpọ gị agba bala na-amacha. Ọka mma na ịchọrọ ihe imere ya Chukwu mgbaghalụ si hapụ gị na ndị destroy la ebu gị ibu. Onye ọcha igwuru wayo kwụrụ ọdọbụla ibu. Ndị committed suicide. Ọtụtụ ụmụazị Igbo anyị foduru the account. Ụfọdụ ndị Nigeria igwuru wayo tichasia ha kalele. Ma ndị na-alụ local, ma ndị na-alụ international. Ha ncha ka ewe wu n'ihe genu. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-ahọlụ. Ịnọ n'ụka na-egwu wayo, mkpụrụ ịkụrụ ka ị ga-ahọlụ. Ị na-eme omenala na-egwu wayo, mkpụrụ ịkụrụ ka ị ga-ahọlụ. Ị wụrụ nwatakịrị chọghị ịgba mbọ, ihe ị chọrọ ime ebe nkwụ gbatara na ihe zutere n'ochi. Wait for it, you will see the way it is. Ihe karịa obi wu na ihe ọjọọ bụ na nwere ụgwọ. Ihe ọma nwekwara ụgwọ. Choose wisely.
nke ị chọrọ iwelu ihe ọjọọ nwere ụgwọ ihe ọma nwere ụgwọ mana ama na agbacha egwu ọ na-anụ ukwu be careful